Igbo Bibo, no. Welcome to the channel. On this channel, I bring you stories in Igbo language on a weekly basis. I believe that there is no better way to learn a language than by storytelling. And I hope that you enjoy these stories that I bring you. If you're new to the channel, do consider subscribing today. Join me on this adventure as we learn and find out what Femi's favorite food is in this book titled Femi the Fox, A Pot of Jellof. It's written by Jeanette Kwakye. I hope you enjoy it. Ngwakanibido. Igbo Stories with Ngozi. Welcome to Igbo Stories with Ngozi. Ọ bụ n'ụbọchị ọzọ, ekpomọkụ dị n'obodo. Agụụ na-agụ Femi bụ ụfụ. Agụụ na-agụ ya mgbe niile. Afọ ya na-awụgharị dịka ọ na-agagharị n'ime ahịa, na-achọ nri. Ọ ga-amasị m iri ite osikapa jellof dị ọkụ, ka ọ gwara onwe ya. Ọ gafere ebe ndị a na-ere akwa nwere agwa dị iche iche, ite na ọla. Ọ hụrụ ụmụaka ebe ha na-ata achịcha na mkpụrụ osisi, mana o nweghị onye nwere ike inyetụ Femi nri. Ka Femi bere, gịnị mere onye ọbụla agaghị enyetụ m ihe ka m rie? Agụụ na-agụ m nke ukwuu. Femi gawara ịchọ enyi ya Shola nke bụ ọsa. Ndewo Femi, kedu ka ị mere? Ka ọ jụrụ. Shola, agụụ na-agụ m nke ukwuu, mana o nweghị onye ọbụla nke nọ n'ime ahịa nwere ike inyetụ m ihe ka m rie. Ka ọ zachiri ya. Nke ahụ bụ n'ihi na ị na-ebutekarị nsogbu mgbe ọbụla, ka Shola kwuru. Ozugbo Femi nwetara otu echiche. Shola, ama m ihe anyị nwere ike ime, ka ọ kwara. Ka anyị gaa hụ olu nke bụ ikwikwii. Ọ bụ onye mara ihe. Ọ ga-agwa anyị ebe anyị ga-achọta nri. Shola fekere isi ya. Olu anaghị achọ ka enye ya nsogbu n'ehihie. Ọ bụ gịnị mere ị gaghị echeretụ? Enweghị m ike ichere. Ka anyị gawa, ka Femi kwuru dịka ọ na-agbaba n'ime obodo. Olu nke bụ ikwikwii nọ n'ụra n'osisi ya mgbe Femi kụrụ aka n'ụzọ ya. Ihe a akaghị m obi, ka Shola kwuru n'olu dị ala. Mana Femi gara n'ihu na-akụ aka n'ụzọ n'ebe ọ dara ụda. N'ikpeazụ, olu wee meghee ụzọ. Femi, ọ bụ gịnị ka ị chọrọ? Ka o tiri. Agụụ na-agụ m nke ukwuu, mana o nweghị onye ọbụla nke nọ n'ime ahịa nwere ike inye m ihe m ga-eri. Biko, nyere m aka chọta nri, Femi rịọrọ. Mba, anaghị m enyere ndị nsogbu aka, ka olu kwuru. Biko, ana m ekwe nkwa na m ga-abụ ezigbo mmadụ ma ọ bụrụ na ị nyere mụ na Shola aka chọta nri, Femi kwara. Olu gwara ha na onye ọchịchị nke ukwuu nwere mmemme oriri na ọṅụṅụ n'obi eze ya n'ehihie ahụ, ebe a ga-enwe ọtụtụ ihe oriri. Femi, ọ bụrụ na ị nwe ndidi, ọkpara eze ga-ebute nri n'ahịa. Naanị chere, ka olu kwuru. Agaghị m eche. Ka anyị gawa,
ka Femi kwuru. Tupu olu ekwucha, Femi ji ọsọ na-agbaba n'obi eze. Femi na Shola wee ruo n'obi eze. Ha nụrụ isi nri dị ụtọ si n'usekwu na-apụta. Onye ọbụla nọ n'obodo mara na onye ọchịchị nke ukwuu hụrụ nri n'anya. Otu ahụ ka ọ dịkwa nwa ya nwoke, ọkpara eze Kayode. Femi na Shola kwesịrị ịkpachapụ anya maka ịpịọgharị n'obi eze. Ma ọ bụghị ya, ha ga-adaba n'oke nsogbu. Ya mere, ha wee jiri nwayọọ pịofere ndị ụmụ nwanyị gawa n'ebe usekwu. Femi na Shola ekweteghị ụdị ihu ọma kpọrọ ha. Ha hụrụ ji ụtọ, ofe otuboala, abịrịka na otu ite ukwuu nke osikapa jellof. Ọnụ ya mere mmiri mmiri n'ihi na osikapa jellof bụ nri na-amasịkarị ya. Ihe a abụghị ezigbote echiche. Ọ bụrụkwanụ na ejide anyị, Shola tamuru n'olu dị ala. Enyena onwe gị nsogbu. Onweghị onye ga-ahụ anyị, ka Femi kwuru. Femi jiri nwayọọ bulie ite osikapa jellof ahụ, wee jiri nwayọọ pịọpụ site n'usekwu. Mana ozugbo ọ tụgharịrị n'akụkụ ụlọ, lekwa ọkpara eze Kayode ya na Chidi nke bụ nwamba ebe ha kwụ. Ejidela ha n'ụzọ na-enweghị ngọpụ ebe ha na-ezu ite osikapa jellof ahụ. Femi tụghapụrụ ite osikapa jellof ahụ nke wụsara n'ala niile n'ihi obi mmapụ. Shola zoro onwe ya n'azụ ya. Ọkpara eze Kayode wee bido ịchị ọchị. Gịnị mere eji achị ọchị? Ka Femi jụrụ. Ị na-aga ịgwa nna gị? Mba, agaghị m agwa nna m, ka ọkpara eze kwuru. O nweghị ike ịkwụsị ịchị ọchị. Femi, ọ bụ gịnị mere iji etinyekarị onwe gị na nsogbu mgbe ọbụla? Ọkpara eze Kayode bidoro inye nkọwa. Osikapa jellof nke ị wụfuru bụ maka ụmụ anụmanụ ndị nọ n'ahịa. Achọburu m ibute ite a maka emecha. Ugbu a, lee ihe ị mere. Femi ji aka ya kpuchie ihu ya. Ugbu a, o nweghị otu n'ime ụmụ anụmanụ ndị a ga-enwe ike iri nri a. Ị kwesịrị ichere m, ka ọkpara eze kwuru. Lee anya, Femi, olu nke bụ ikwikwii gwara gị ichere ọkpara eze, ka Shola kwuru. Shola were oke iwe n'ebe Femi nọ. Ọ na-etinyekarị ya na nsogbu. Mana ọkpara eze Kayode nwetara echiche. Femi, ọ bụ gịnị mere ị gaghị amụta otu esi esi osikapa jellof? Enwere m ike inye gị ntụziaka maka isi ya nke dị mfe ka ị nwalee. Mgbe ahụ, agụụ agaghị agụkwa gị ọzọ. Ọ na-ewe ntakịrị ndidi na omume, mana ama m na Shola nwere ike inyere gị aka, ka ọkpara eze kwuru. Ọkpara eze Kayode wee kwuo sị, nna m na-agwakarị m mgbe ọbụla, ihe ọma na-abịara ndị na-echere. Enwere m olileanya na ị ga-enwe ihe mmụta site na nke a,
Femi. Maka nke ahụ, o nyere Femi ihe ntụziaka osikapa jollof ma laghachikwa n'obi eze ya na Chidi nke bụ nwamba. Femi mara ọsụ wee bido laghachiwa azụ n'ahịa. Agụụ ka na-agụkwa ya. Akụkọ nke a agwụgo. Ihe anyị mụtara taa bụ na ndidi amaka, na anyị ga na-enwe ndidi maka na ihe ọma ga-eru anyị niile aka. What new words have we learned today? Kedu okwu ndị anyị mụtara taa? Let's go over it. Agụụ, hunger. Agụụ, hunger. Ụfọdụ na-akpọkwa ya agụrụ, depending on the dialect. Agụụ maọbụ agụrụ, hunger. Mgbe niile, always. Mgbe niile, always, or oge ọbụla. Ọ na-achọ nsogbu mgbe niile. He's always looking for trouble. Mgbe niile or oge niile, always. Rie, to eat. Rie, eat. Iri, iri nri, to eat food. Nri, food. Nri, food. Agagharị or ịgagharị, to walk about. Ọ na-agagharị. He is walking about. Ana m aga ngagharị. I'm walking about, or I'm going for a walk. Ahịa, market. Ahịa, market. Ụmụaka, children. Ụmụaka, children. Achịcha, bread. Achịcha, bread. Mkpụrụ osisi, fruit. Mkpụrụ osisi, fruit. Enyi, friend. Enyi, friend. Ezigbo enyi m, my good friend. Agwa, colors. Agwa, colors. If you say agwa dị iche iche, different colors. Agwa, colors. Nsogbu, trouble or problem. Nsogbu, trouble. Onye nsogbu, a troublesome person. Nsogbu, trouble or problems. Chere, wait. Chere, wait. You could say cherem, wait for me. Ichere mmadụ, to wait for someone. Obodo, village or town. Obodo, village. Ịkụ aka, to knock on the door. Ịkụ aka, to knock. Ịkụ aka n'ụzọ means to knock on the door. Ịkụ aka gị, to clap your hands. Ịkụ aka generally means to knock. Ịrịọ, ịrịọ mmadụ, to beg. Ana m arịọ gị, I am begging you. Ịrịọ, to beg. Some people say iyo, iyo ayo, depending on the dialect. Ana m arịọ gị, I am begging you. Ikwe nkwa, to promise. Ikwe nkwa, to promise. Ana m ekwe gị nkwa, I promise you. Or ekwe m nkwa, na m ga-eme so. I promise you that I will do so things. Mmemme. Mmemme is an event or a party or an occasion. Mmemme, an occasion. Obieze. Obieze is the palace, the house of the king. It's called Obi. So Obieze is the house of the king or the palace. Usekwu is the kitchen. Usekwu, kitchen. Kpachapụ anya, be careful. Kpachapụ anya, be careful. Ị kwesịrị ịkpachara anya. You need to be careful.
be careful, ikpacha anya. Or if someone says kpachapụ anya gị, be careful or mind yourself. Ihu ọma is favor or luck. Ihu ọma. Ihu ọma kpọrọ m or ihu ọma kpọrọ ha is favor. I am favored or I'm lucky. Ihu ọma ịkpọ mmadụ. So the person is favored. Ihu ọma. Ihu ọma, favor or luck. Ịkọwa, to explain. Ịkọwa, to explain to somebody. Ka m kọwara gị, let me explain to you. Or if you say, kọwara m, explain to me. Kọwara m ebe ngaji ahụ dị. Explain to me where the spoon is in the kitchen. Nwale means to try. Nwale. Ka nwale, let me try. Let me try my hands at something. Is nwale, let me try. Ka nwale. Nwale is try. Olilianya. Olilianya, hope. To be hopeful. Enwere m olilianya, I hope that this will happen. Enwere m olilianya na ị ga-eme ihe a. I hope that you will do this, or I hope that you will, live up to your own expectation. So olilianya is hope. Let's go through a few animals from the story. Osa, squirrel. Osa, squirrel. Ufu is fox. Ufu, fox. And the owl is ikwikwi. Owl, ikwikwi. That's the end of today's story. Akụkọ nke taa agwụgo. We've come to the end of today's story. I hope you enjoyed it. Until next time, nyagaziaruno. Bye-bye.